Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 21. Oke ụnwụ wee dị n'ụbọchị Devid afọ 3 n'usoro afọ na afọ. Devid wee chi hụ Jehova. Jehova wee sị, ọ bụ n'ihi Sọl na n'ihi ụlọ ọbara ya, n'ihi na o mere ka ndị Gibiọn nwụọ. Eze wee kpọọ ndị Gibiọn sị ha, ma ndị Gibiọn ọ bụghị n'ụmụ Izrel ka ha sitere, kama ha sitere na ndị Amọrait fọdụrụ, ma ụmụ Izrel ṅụrụ ha iyi. Ma Sọl chọrọ itigbu ha n'ekworo n'ihi ụmụ Izrel na Juda. Devid wee sị ndị Gibiọn, gịnị ka m ga-emere unu? Gịnịkwa ka m ga-eji kpuchie mmehie ka unu wee gozie ihe nketa Jehova? Ndị Gibiọn wee sị ya, ọ dịghị ọlaọcha maọbụ ọlaedo dịrị anyị n'ebe Sọl nọ, maọbụ n'ebe ụlọ ya nọ. Ọ dịghịkwa nwoke ọbụla a ga-eme ka ọ nwụọrọ anyị n'Izrel. O wee sị, ihe unu onwe unu na-asị, ihe ahụ ka m ga-emere unu. Ha wee sị eze, nwoke ahụ nke mere ka anyị ngwụsịa, nke zubekwara ihe imegide anyị, wee kpochapụ anyị ka anyị ghara iguzo onwe anyị n'oke ala ọbụla nke Izrel, ka enye anyị ndị ikom asaa sitere n'ụmụ ya. Anyị ga-akwụbakwa ha nye Jehova n'ime Gibea Sọl, onye Jehova họpụtara. Eze wee sị, mụ onwe m ga-enye unu ha. Ma eze nwere ọmịiko n'ahụ Mefiboshet nwa Jonatan nwa Sọl, n'ihi ọṅụ iyi Jehova nke dị n'etiti ha, bụ n'etiti Devid na Jonatan nwa Sọl. Eze wee chịrị ụmụ ndị ikom abụọ nke Rispa nwa nwaanyị Aya, ndị ọ mụụrụ Sọl, bụ Amoni na Mefiboshet, na ụmụ ndị ikom ise nke Makai nwa nwaanyị Sọl, ndị ọ mụụrụ Adriel nwa Bazil onye Mehola. O wee nye ha n'aka ndị Gibiọn, ha wee kwụba ha n'ugwu n'ihu Jehova. Ha asaa wee daa n'otu. Ma e mere ka ndị ahụ nwụọ n'ụbọchị owuwe ihe ubi, n'ụbọchị mbụ na mmalite obibi ọka balị. Rispa nwa nwaanyị Aya wee chịrị akwa mkpe gbasara onwe ya n'elu oke nkume, site na mmalite owuwe ihe ubi ruo mgbe e si n'elu igwe wụkwasị ha mmiri ozuzo. O kweghịkwa ka anụ ufe nke eluigwe nọkwasị ha n'ehihie maọbụ anụ ọhịa n'abalị. E wee gosi Devid ihe Rispa nwa Aya bụ nwaanyị iko Sọl mere. Devid wee jee chịrị ọkpụkpụ Sọl na ọkpụkpụ Jonatan nwa ya n'aka ndị nwe Jebesh Gilead, ndị zupụrụ ha n'ama Beshan, ebe ndị Filistia kwụbara ha n'ụbọchị ndị Filistia tigburu Sọl n'ime Gilboa. O wee si n'ebe ahụ chịkọta ọkpụkpụ Sọl na ọkpụkpụ Jonatan nwa ya. Ha chịkọtakwara ọkpụkpụ ndị a kwụbara. Ha wee lie ọkpụkpụ Sọl na Jonatan nwa ya n'ala Benjamin n'ime Zela, n'ili Kish bụ nna ya. Ha wee mee ihe niile eze nyere n'iwu, wee rịọta Chineke arịrịọ banyere ala ahụ mgbe ihe a gasịrị. Ma ndị Filistia ahụ nwere agha ọzọ ha na-ebuso Izrel. Devid wee rịda ya na ndị ohu ya buso ndị Filistia agha. Devid wee daa mba. Ishbi-Benob nke dị n'etiti ụmụ Rafa, onye ọtụtụ ube ya dị ọgụ shekel ọla 15 n'ọtụtụ, ekewokwara onye ahụ ihe agha ọhụrụ. O wee sị na ya ga-etigbu Devid. Ma Abishai nwa Zeruaya nyere ya aka tigbuo onye Filistia ahụ, mee ka ọ nwụọ. Mgbe ahụ ndị ikom Devid ṅụrụ iyi sị, ị gaghị eso anyị pụọ ibu agha ọzọ, ka ị ghara imenyụ oriọna Izrel. O ruo mgbe ihe a gasịrị, na agha dịkwa ọzọ na Gob nke ebusoro ndị Filistia. Mgbe ahụ Sibekaya onye Husha tigburu Saf nke dị n'etiti ụmụ Rafa. Agha wee dị ọzọ na Gob ebusoro ndị Filistia. Elhanan nwa Jaare-Oregim onye Betlehem wee tigbuo nwanne Goloyat onye Gat, onye osisi ube ya dị ka oke okporo dị arọ nke ọkpa akwa ji akpa akwa. Agha wee dị ọzọ na Gat, ma otu nwoke toro ogologo nọ n'ebe ahụ. Mkpịsị aka ya abụọ dị isi mkpịsị ụkwụ ya abụọ dịkwa isi. Ọnụọgụgụ ha dị 400. Ma a mụkwara onye ahụ nye Rafa, ọta Izrel ụta. Jonatan nwa Shimei bụ nwanne Devid wee tigbuo ya. Mmadụ 4 ndị a ka a mụrụ nye Rafa n'ime Gat. Ha wee daa site n'aka Devid na site n'aka ndị ohu ya.